Ọ mmọnwụ yahoo nke Chukwu. Onye na-enwe cash ya meele nya transfer, mana o nwere mebere nsogbu na alert na mgbede. Biko, nwunye na ndụ unu eme na transfer na enwere mebere nsogbu na alert. Enyo m unu abụrụ ayịyọ ibe ọma ya na-eme n'etiti unu. Gbam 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 gbam. Ibe ilu uju ama mbịazila unu. Chukwu Olisa bi n'igwe n'ụlọ ayịyọ unu na-ayọ ma mere unu ezigbo ihe nke unu bụ n'obi. Yes o. May the grace from heaven be your portion, maka Psalm 35 kwuru sị, "Plead my cause, O Lord, with those who strive with me. Fight against those who fight against me. Take hold of chain and buckler and stand up for my help. Also draw out the spear and stop those who pursue me. Say to my soul, I am your salvation. Let those be put to shame." Mmanwụ ọkụzụ. Nwanne, chọrọ ọrịa eji anya mma akpa ụka akwụrụ aka. Ọ dịrị m mma na-eti mmọnwụ pastọ ka nne m bara ncha ka m bụrụ, mana ya ụwa dị ka echelụ eche na by this age na mma alụgo mancha na ebe elu ebe elu ebe nke ikpeazụ ọlụ mmọnwụ ka m na-etizi. Ezigbo ike dịkwa, ebe anyị ga-ebucha, saying goodbye.